Nwanne anyị, ekelekwa gị n'ụbọchị nke taa. Ekelekwa gị, nwanne m. Biko, ka ịgwa anyị afa gị, onye bụ? Afa m bụ Anya Flugo ya ọrụ ugo, ezigbo onye egwu Ọbajide Ebube, aka Don Malako. Ee, anyị fụrụ ka onye ọbụla si abịa n'ikem na ikem wee na-ajụ, n'ụbọchị nke taa, kedu ife a na-eme ebe a n'ụbọchị nke taa? Anyị bịa maka ihe gbasara ịkwado omenala Igbo, ka anyị tụọ alụ gbasara ọdịnala Igbo, maka na ndị ọcha wetaziri anyị ụka wee nwekọrọ ihe niile anyị ji dị ebube, nke bụzi na ọtụtụ n'ime anyị sef amazi ihe gbasara omenala na ọdịnala. So na ihe anyị ji wee bịa ebe a n'ụbọchị nke taa bụ ka anyị kwado omenala Igbo na ọdịnala Igbo, wee gwakwa akwụkwọ ndị ụmụnne anyị na onye rapụ ihe o ji dị ebube ma rapụ ihe nna nna anyị nyere, ma na ihe na-ekwu enwere isi. Ee, na anyị si na omenala ya adị, ọdịnala ga-adị nọọ ife anyị na-ekwu. Ee, maka na anyị agha arapụ nke anyị na-eme soro ndị ọcha. Ndị ọcha gwara anyị sị anyị na omenala bụ alụ, mana pe na-eme nke fa, ghọtago ọya. Ma anyị ji wee sị n'ụbọchị nke taa ka anyị bịa ka anyị so gwa ndị be anyị, gwa ụmụnne anyị bụ ndị Igbo, ka fa malụ na omenala dị mma, ọdịnala dị mma. Ee. Nwanne anyị, ekelele gị n'ụbọchị nke taa. Enwee nsọ na ụkwụ ijiri bịa na ị ga-eji eweela. Ise. Ee, Ise. n'otu aka ahụ, enwe nna asị ka ịkwana ihe bụ ebumnuche gị na ọbịbịa ị bịara ebe a n'ụbọchị nke taa? Ebumnuche m na ọbịbịa m bịara n'ebe a n'ụbọchị nke taa bụ na abụ m ezigbo nwa afọ Igbo. Ee, egwu ka m na-eti, na egwu m na-eti bụ egwu Igbo, maka na egwu ndị egwu dị ka ndị amụma and oziọma ka m na-agbaso, and oziọma m na-agbasa bụ oziọma gbasara ndị Igbo. Ọ ya ka m ji wee bịa ebe a si na ihe ọbụla ị na-eme gbasara ndị Igbo na ọ na-amasị m. Ebumnobi m bụ ka m bịa, maka na m sị na m esikwa nna ya bụ egwu wee na-agwa ụmụnne anyị bụ ndị Igbo ka fa malụ na ife gbasara Igbo dị mma na omenala, ka anyị ghara ịrapụ nke anyị ji n'aka chọba nke ndị ọzọ. Ọ Nwanne ya ka anyị, m ji bịa. Ekelele gị. Ị gwara anyị niile ya niile eti egwu. Ee, ị nwere ike inyetụ anyị, ee, ofu egwu ị na-eti n'ụbọchị nke taa ka anyị nukene ka o si ada asị onye egwu? Ee, o nwere ọnọdụ ife abịazi. Ee, anyị Ndị chọrọ bịa anyị afa chọrọ bụkwa ka anyị ndị chọrọ ka kpacha. inye anyị nwata. Okay, ka anyị bidogodu na maka na ọmụnwa ti obi eziokwu ọdịnala Igbo. Anyanwụ na-eze enu o, bịa nụrụ onu m. Aja na-abịa o, bịa nụrụ onu m. Orimiri bịa, bịa nụrụ onu m. Ikuku bụ ihe jikọ ụwa, bịa nụrụ onu m. Nwanyị obi na mmiri, mmụọ na-apụ apụ, bịa nụrụ onu m. Ijele nwanyị o, obi agbalị m egwu. Obi eziokwu otuchatị ọdịnala Igbo. Mbilichi ụwa, ịma na adị agwọ ya agwọ. Ọ nataluchi, ịma na adị agwọ ya agwọ. Onye dị ndụ ọ na-ayọ ọchị na ọ ga-abụ ọgaranya. Onye dị ndụ ọ na-ayọ ọchị n'oge nwe ego. Nwanne, Obi nwanne, eziokwu. Nwanne. So ọ ka ọ dị mma ka anyị a ekele na-eme. gị n'ụbọchị nke taa. Ee, ka ihe kpọrọ afa gị again n'ụbọchị nke Afa taa? m bụ Anya Furu Ugo ya ọlụ ugo, ezigbo onye egwu Ọbajide Ebube, aka Don Don Malako. Malako, ekelekwa gị n'ụbọchị nke Ekelekwa gị, taa. nwanne m mmadụ. Afa m bụ onye e nyere ya nye. Onye e nyere ya nye, nwanne m. Abụ m agụ isi na ọsụ. Agụ nsi na ọsụ, ekelekwa gị, nnukwu mmadụ. Nnọọ o. Eh, mpa Asị m nnukwu. gị nnọọ. Ee, Nnọọ. ya dịrị gị na mma. Nnọọ. Ya dịrị gị na mma.